Igbo ji wee biri. Na nni dị na nni, nke a bụ nni dị na nni. Nke a bụ ọbara. I were nke a wee shichaa nne ya, i were ya wee gwọchaa ji na ị na-eri, ọ na-abanye ebe kwesịrị ka ọ banye na mmadụ. Nke a bụ ezi nri, ezigbo nri. Iricha nke a enwekwa ihe a na-akọ ije gote ọbara tinye n'ahụ. Nke a bụ natural ọbara, nke a bụ natural blood. Nri ndị Igbo ji wee biri, nri ndị Igbo ji ego, nri eji mara ndị Igbo. Akịdị, akịdị kịrịdị nkịdị, akịdị kịrịdị nkịdị, akịdị kịrịdị nkịdị. Ekwe ya ebe a, ekwe akịdị, nekwa ọkwụrụ ị ga-eji wee shi ya ka o wee tọọ ụtọ, dị mma n'anya. Ihe meji nke a wee si bụ ji. Were ya gwọchaa ji, were ya gwọchaa ji. Ị na-eri nke a, ọ na-abanye. E nwekwara ihe dị iche iche eji nke a eme. Eji akịdị, eji ọka agwọ akịdị, eji achịcha agwọ akịdị, ejikwa ji agwọ akịdị, ejikwa akịdị agwọ abacha, ejikwa ya agwọ anụ. Ndị Enugu steeti na-eji mkpụrụ ya, ha weta ya agbụwa ya wee mkpụrụ ya were gwọọ abacha, nke ha na-akpọ ji Igbo. Nekwe ya ebe a, nekwe nni Igbo, nekwe nni Igbo, nekwe ya, nekwe ya, nekwe ya, nekwe nni Igbo. Sichaa nka, na-eri ya, ọ na-abanye, ọ